dịka otu akụkụ na mbọ dị iche iche ọ na-agba ime mkpọtụrụ ma kpọọ oku maka ịkwalitewanye ọdịmma maka ndị ikenye. Alzheimer Disease Foundation ADF ekwunwego ịwata ọgọdụ ya iweta na njedebe mkpụtọ dum nke a na-akpụtọ ndị ikenye na Anambra steeti. Ya bụ otu nke abụghị nke gọọmenti kwere nkwa n'otu mmemme nke ọ nọ n'ime wee mmerube maka ịgbasa ozi banyere ndị ikenye na mkpụtọ a na-akpụtọ ha bụ nke were ọnọdụ n'Amawbia kansụl Ọka South. Chibụzọ Obidike onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju. bụ mmemme nke were ọnọdụ n'Amawbia Town Hall bụ nke eji njem okporo ụzọ nke ndị okenye mere wee malite. Ejikwa ohere a wee na-eme ka ndị mmadụ hụtụ ụfọdụ mmegbu ndị ahụ a na-emegbugasị ndị okenye n'ime obodo. A nọkwazi na ya bụ mmemme wee kwanyere onye Deputy Speaker nke Anambra State House of Assembly Right Honorable Okenye nakwa onye Managing Director nke Anambra Broadcasting Service Sachido Obidiegwu ugwu maka ọrụ ha na-arụ n'ebe ndị okenye nọ. Ka ọ na-ekwu okwu, Right Honorable Okenye kenere ndị ADF maka ntụnye ha inyere ndị okenye aka. N'okwu nke ya ka ọ na-akụziri ndị ahụ ihe gbasara ibi ndụ ahụike, onye chairman nke Association of Public Health Physicians na steeti a Dr. Irene Okeke nakwa onye volunteer doctor nke ADF Dr. Ụzọma Okereke mere ka ahụta na ụfọdụ ndị okenye a bụ ndị na-ata ahụhụ dị iche iche ma bụkwara ndị enweghị ike inweta ezi ahụike, ma kpọkuo ndị mmadụ ka ha rute ndị okenye ha nwere na be ha kwa Tuesday na Wednesday ọbụla ka ndị otu ahụ nwee ike leta ha ahụ nke ọma. Na nzaghachi n'aha ndị okenye a, Chief Mike Akụbude onye nke si Amawbia nakwa Nwabueze Umeji Akabọgụ onye nke si Enugwu kenere ndị otu ADF maka ịhụnanya ha na-egosi ha.